Good evening, Bishop. Akwai bele Bishop, bambo. you see? Akwai bele bambo. Eh, Yo mboge beba. Olo. Then let him get at yours. Achọga gị nwa. Arọ de. You see? Ahọ de kwa gị. Ọfụma nụ na. Ịchọgọ me na gị na moto ka me na gị lụwa de ka dị na nwunye ka me na gị mewe. Ah, saa m hụ m. Ịchọga m fọ gị na me na gị bịa mewe gị na me na gị bịa m bịa kwụ ụgwọ isi gị ka ọ m bịa m yewa gị ọyọ. Let him ji atụga m. For everything. Let you everything. Ihe niile sa. Ihe ọbụla sa, ihe niile. Ihe niile. Ịchọsị Yes. m nye gị amụ. Sa? Ịchọsị m nye gị amụ m itinye n'otele gị. Eh. Achọ m data egwuregwu just be serious. Adịla nga bụ ịchị ọchị. Ị bịara nga asị ịchọrọ m. Ịchọsị m nye gị amụ m itinye n'otele gị. Obere. Emera na igwe ile anya don't come here to iji m egwu egwu. Emera na ịbịa gị iji amụ m egwu egwu gbatuo. Etu esi nye gị amụ m itinye n'otele gị. Obere. But ị ga-adị ego. Asị m M ga-enye gị ego ole? Asị m Na m obere na m ga-adị uche ego. Mụ na gị onye tụwa ibie. Ọ mụ achọga gị ka ọ gị chọga m iji asị m ga-adị ego. Achọ m data ọchị ọ dị isi ọba akọ gị blọk iwu onye ara. Achọ m data ọchị hia mụ na gị onye tụwa ibie ị ga-asị m ga-adịrị ya ego. eweliwe sa. Onye wụsa gị. Ebere nga abịa achọga amụ m ka ebere nga ka m kpee gị di. Achọga m gị nwa. Ịchọsị m nwere amụ m nne gị. Cartoon a lege cartoon ahụ ọ gị. Olo. Ok, ịchọsị m nwa mpara amụ m pee ya n'aka iwere tinye n'ọtụ. Elo ahụ ọrịa ibu ihe ịchọrọ iche. Sa? Ele ahụ onye wụsa gị onye tụwa amụ na-akpọ m sa Chineke afọ ọgụ ọnụ. Ele ahụ ọrịa ịfa ihe ịchọrọ epe ya. Enweghị m ọrịa o. Ebe isi na-anọnyere anyị. Lagos. Ok, ịchọsị m gwara amụma m chee ebe egwupụta ihe mpara amụma na mkpa ihe n'aka gị were tinye ime ọtụle gị. Ijikwa ahụ ọfụma nụ na ijikwa ahụ. wepụ aka n'ole nọ Lagos nga etu amụ onye nọ na Benin nwere amụ m nye gị ele nge chọsị nye gị ọwụ na WhatsApp ka ọwụ fisikal onye nwe nwa ọhụrụ tinye mkpụrụ ahụ tinye papa ọdazi abụ m ala unu mere mitin ma gị ma nwatakịrị nọ n'akụkụ gị na-etiri gị pa ya wụ n'elu abụ m ka etinyere m papa ma sisi dị serious ịdị serious ga-ede gaa n'ọjị Bishop, good evening. Akwebela nga mbụ. Mmadụ anọ anọ. Ebela nga mbụ. Yes. Network ga nsogbu that time. Ọ dị ka ịchọka ka m blọk ọ gị wuo onye ara m ebe fokọs ka m kpọọ gị blọk netwọk ya ga-nsogbu ngo ole nọchie n'ọfụma na
onye nwụkwanụ ụgbọ getoke ọgọ n'osisi ya Chineke akpọ ọgọ tọnụ ọ ga-elewa anya n'ihu di ya ka iwekwe n'aka jewe n'ihu otele gị ma mere ọpaghị gị ka iwekwe n'aka jewe n'ihu otele gị ọ bụ otu o si agụba gị m sị gị tọnụ ọ ga-ewere aka kụkwasa n'ihu otele gị Chineke akpọ gị ọkụ wefee ntutu gị n'ihu wefee ntutu isi gị n'ihu gịnị megede nwa ya were foonu m akwai mana ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ Yes. asụsụ Igbo ka m chọrọ ị na-anụ gị n'ọnụ lee anya welite isi gị elu gị yiri nwoke tụtara ndị emega wepụ ntụtụ ahụ na ihu gị ọgbanje ga-enwe onye uwu mmiri ji ọsọ takụsigo nke nka aha gị Chinwendu onye Baram ịsọwa onye Baram gịnị nwe Baram n'ọwa aha nna ya ka ọwa aha famili kọmpand unu ọwa aha nna m dị ya Baram Ibuboleji mba ị mụọla nwa yes nwa gịnị ka iji nwa nwoke ka nwa nwanyị ele nga anọ tụwa gị ime ọ na village listen ana m egwu ya I don't joke here. You are only bring that age or to continue one single mother and continue with that husband. There's one one. If you have beach make we get she about to them she take up for. I wrote up magane. I'm not to what I give it how much it got. Ya ngona ngaram po. Braga atako sigremense. Ebe na evu am. Oya hun ge baga pre na. O ma so aka po kije dem for am. Wapo to ga nwela ya dia je were to taro aru keshiganga. They push this compound interest. Na mama mpago wo native doctor igranga dia bamsa you wo ke tam. Debi shina no yana Imo State. Enya wapụta ihu gị nwa yiri kpala kuku wapụta ihu gị sara nga agwa m sị aha mpaghị wo oke bara m ekwesị nne m ụnụ zaga Baram not Baram ebe n'Imo steeti dị ishi Isu ebe n'isu Amanduba onye tara gị ihe ga-eme nwa wụmpa mmadụ ka nwa okorobịa nwa okorobịa gịnị ka ọ gwara gị o ji taa gị mọt ka ọ zi ya Martina family of Oke Brahma apere ogologo ihe ụtọ anwụ ihe ụtọ ejila ọrụ ihe ụtọ dị na maka nne mgbe e nyere gị mọtụ elee ihe a gwara gị bifo ga-ekwe ihe dị ka gịnị olee ihe ọ gwara gị okwu ọlụlụ bifo ga-ekwe
e were mmiri amụ go mama gị ọ gwara gị okwu ọlụlụ Yes. I like also like him now. Also like him. lese wepụta ihu gị achọ na tọchị ya wepụta ihu gị ọ gwara gị okwu ọlụlụ ka ọjọ si na ọgwado yize gị mọtụ ọ gwara gị okwu ọlụlụ bifọ ka etinọ na akụ mama gị mmiri amụ Am I in Yes. Mega Fibo, yeah, they put this. They don't got these people. Am I in I'm amazed. Yeah, in where network? I'm getting one network. Network I'm doing. Ah. Did you pants? Yes. Ije make it yes, oh yes, I keep make it after 1 email. Ije make it yes, I get more second child again. Now look, every language, you get them yes. Oh yes, I keep make it okay, good, me I go mama. Oh yes, I keep make it the middle, okay, good, me I go mama no. But again, make them yes. Oh name how are they go mama? Yes, okay, yes. Beg it, yes. Mirama go mama, but I get to yes. Pagana maga and endo. Mommy dindo. Daddy man. Pagon wana. Donna. Ahụ onye tara gị ihe ahịa gịnị? Chigemezu. Chiga. Emezu. Omezu. Chigemezu. Onyo. Kamezo. Kuma. Ya na-ewepụta n'ihu gị na akpọkwa nọsesi ka gịnị gịnị mere gị ihe a arọtaghị ụmụnne gị ọ dị ole Ishi. otelere ụja ịsọ ole I dị ishi. nne gị na nna gị mụrụ Yes. na famili unu enwere mpaghị ọmụrụ onye ara Mba. wepụta n'ihu gị Mba. mmaghị ọmụrụ mbesa Mba. na-esi nna gị enwe onye ṅụra grufu dị a Mba. sadị mmadụ enwere onye grufu nọ dị a Mba. ịdọla ụda amụ mbụ ịdọla ụda amụ mbụ wete nwaanyị ibe gị na nwaanyị ibe bụ na-adọla ụda Mba. ịdị aṅụ amụ Mba. ịdị agbachi otele Mba. ịdị agbachi otele oke ọhịa otele oke ọhịa Oke ịkpọ ya akpọkọ ya ịgba agba ke nke mega ala asụsụ wepụta ihu gị Chineke akwụ ọgọ ọnụ gị ya ọhịa iji nọrọ chi ga-emezi abịa mezuo were mmiri amụ mezuo otele gị oke yes ịnọ gị etigere m ya Chineke agbaghị ọkụ ọ yes megidere metụ afọ ukwu
Trage tigram yes. Ije pegide yes. Ebe ma Ema susibo and because all them and when you get me to how well I know tell you. Trage megram yes. So when me am go bamaga. Let go lu. Let back go put here. Let go lu de. About it. Eme you she can walk it out of Igwe. You check it. Oh, the matter away for one what? Thank God, one me pon one no. No lamp for am no walk in am. Let no me ko ye si so de onye ono na la hwe gbe. Ebe olu bi se me ko lu okuko cha me nwa wi. Okuko ge nwa wo ta olu bi se me na ko se me ge. Isaga ti ye me zo pa ije ti na abo bia ga na ho ga na ge bend the wolu. Make am for ko ne branga bia sa agba agba am sa ha ni wo okay me hi. The wolu bi straight get the wolu bi straight. So to ra to tell. The whole to on na ye ti so on my home. The mother oh ije shi chana win the nya am. Branga bia me to saga wo go wi da bia be gram yes. Okaba. Le okaba. Genotype of Oh. Eh. I'm a college genotype. Oh, Magadono. Oh, Magadono. You can make it now. So why you make him more you? Oh, let us see Vagamon. Oh, you can make it again to Atoa make him to ye obi. But I got big my genotype of Ngono. Oh, blood group. O plus. Then, Mado lady get the gun. Uwa, I want them. Maybe she can't watch it. Oji. Oh, dear big. I want to bully a book. I get a target. I am an hotel. Oh, dear big. Again, you know the minute. I'm eating. Etilembu. Okay, yes, a man and begin. Etilembu, Noracoye Bruma. Again, get his own time, Noracoye Bruma. And it's simple. You check who. Arrive. Oh. What phone number? 3 ma Folande. Ede afọ ole? Ese? 24. Emola no nwa wo ihe we sim do obi. Ba phone number game joga for le da for le ge ite emola nwa no lo ge bia se we heji ge eme. Tra ga me ga ja je ba for le mde. Ba phone number ge chike ka gbara ọkụ. Gbaga nkịtị na-aga ama onye ogbi ọzọ oke ọkpa ejifa azụgaghị blọd grup gị ga-ebịa nga etifuru m ọhịa iji imegide mụta onye ogbi by that time gị ya akaghị aka n'ahụ Bishop. nwamba ga-ebịa Daalụkwa. Ee. ịbịabe nga mbụ achọghị m okwu asịghị ịbịala nga mbụ Mba nna. gbanye ọkụ ibi ahụ Ka m pụọ ebe ahụ. bịa ị nọ na di
Mba. Ya comment section nwanyị ọbịala nga mbụ. Ịhụtụgo m ebe ahụ. Okay, ndị mmadụ si no. Yes, dị naanị fọ. Tewekọrị kamera n'azụ ama ama ma ọ mebela nga mbụ from nkwụ. Eji m ahụ ọma ụkwụ ụmụ nwanyị. Tewe kamera n'azụ mara mebela nga mbụ. Tọchara agwụla n'obi nwanyị ike. Bịa ese n'ọhụ na di nwa ara anọghị n'obi. Arakelo. Mba. Elekwana m ga-ara gị nọ. O pere mpe. Gịnị dị ihe? Tacha Chineke gbakwa gị ọkụ. Enyala azụ ọfụma nwa otu ọbụba. Lazụ tewe kamera na laba ahụ ụkwụ gị. Ara agwụla nọ. Nsị gị wetuo kamera na. Lele. Otu. Lazụ nwụchisi woman. Ọkwa gị ka nwa ụkwa woman eleke ụmụ nwa. Esewo gị. Ele dị na ọnwụ nke ịkpọ m woman eleke ụmụ nwa. Ele mkpe iji wuru ledi. Ele dị iche dị na ledi. Nga afọ bịara bịa na ịcha gị n'akụkụ afọ. Ndị. Ewo wichi ledi. Woman ka ewelekwa lapsa akụlata taa ya osime nke taa. Ịbịa ga agwa m sị ewu ledi. Onye ka ị chọrọ ịpara otu ya? Tọnụọ. Ịmagoro onye ọmụ aka tọnụọ Chineke agbaghị ọkụ ịbịara nga bịa agwagasị ewu ledi ewu woman. Tọnụọ. Ọkwa imecha ihe ị gaghị akpa m dị nwa. Lele. Dai. Ọwụ stretch mark tara agha ụkwụ ka ọwụ ele ihe tara anyị labs. Mba, enweghị stretch mark ka m ofu. Enweghị stretch mark ka m ofu. Gịnị ka gbamakwara anwụnta ojii amaghị ọbara gị obodo ịnọ. O nwere ike n'ugwu Awụsa ka nọ anwụnta na-ata. Oke anwụ na nnụnụ. Oke gị na ndị Awụsa bi. Mmiri na ndị Awụsa bi. Ya were fon ahụ na m hetara anya. Ya were fon. Dala kare ka dame ni fa wani iri abu wannan. Ya, imeghe kọl. Mba, m na-agụ na-ekwu nna m. Ịsọ eleghị ikpuru mgbe ịsọ ọkara gịnị. Ekelega m gị. Ekelega m gị. Ewele iwe. Ịsọ ọkara pụta eto gịnị. Mba, asị gị daalụ. Ebela nga mbụ nne gwa m eziokwu achọọ m ime gị interview 2 times. Abịabeghị m. Emebeghị m interview abịanubeghị m. Ndịgo dị na-akpọghịbeghị m dị m abịakwa n'ọzọ. Onye ịkpọ ị na-akpọghị dị ya abịakwa ọzọ. Mana aka m bịabeghị. Ele ihe ọ ga-eji ekpe gị dị na-abịa abịakwa ọzọ iwe ma a na-akpa gị dị ga-abịa ọzọ. N'ihi ka nwanne kwuo ka dịkịta ya iko mee ne. Chineke amaghị ọkụ ga-abịa ga-eme. Kana ho ka dị. Kada ka giri mo yi nwanne re. N'ihi ka nwanne. Aisha wonga ke bra me gara maya. Biko, eno ko nke. Ya ko ka fani ya. Omo ya iwo Igbo ki wo nya Awụsa. Awo Igbo. Ye bia nga elehi ija me gara maya nga. Awa Awụsa ki ija bara ga ko wo elehi kwu. Mba, asị gị biko na ka ọ bụrụ ka ịkpọ ịkwa m dị n'abalị. The man from the conversation. Because when I lo willy. When no got willy here. Okay, my guess is at the place. They we shot together. I'm not going to say go at the place. It's a she there, but we hit.
Monka. Ọ dị ka mmekwu ụdị okwu a. Ele ihe ndị mmadụ ji dịga isi ka were iri. Gịnị wụ were iri? Bịa, ị bịara ịkpọrọ dị ka ị bịara nga bịa ịmụ Hausa. Mba, abịa m ịkpọrọ dị, abịa m ka inye m dị. Delele nke wụ were iri. I were gị gịnị? A sị gị were nke dị mma. Chineke afọ ọgọdụ Chineke agbago ka mụ niile iwere ji ara ji kụpa mmadụ n'obi iji nwee flat ara bịa. Ọkụkpọ ha akụkpọ chaa ọkụkpọ dị ihe ka kwụ ọtọ ọ maka ụdị akwa iyi ịma na asa na m bịa aha gị afa mba ọgọ onye ọgọ eze ịzaga ọgọ eze asụgara m were iri afọ were iri ụdị nne gị ọwa onye ara mba nna gị were iri ọwa onye ara mba ụmụnne gị dị ole anyị dị ise ị mụọla nwa ụmụ ole ụmụ ole kesị m ụmụ ole Chineke akpọrọ ọkụ ụmụ ole ka ị mụrụ mba anụkwa m nke ihe kwuru amụbekwe m ya mba enwebe ya lekwere mkpa igwe akpa nwa gị ọka dịkwa mma tantam nụ ọ ya ma ihe a na-ama aga saịdị aha bikọz ofu nnọọ ya abanye ụmụ nwoke ole tarala gị bụ ofu onye ise ofu onye tara gị na ahụ ike bịara bịa gwụgbam ahụ gị yiri efeshọn a na-eji karịa Chineke akpọrọ ọkụ ka elapsụ gị yiri efeshọn a na-eji acha akwụghị sọket eji acha dị n'ịbanyere ya nka papa karka zage pa wani iri magana wannan Aisha wani iri fada wannan from where you gave her para one electoral para one Ibranga lema Igbo matchmaking forum electoral from where you gave her para one you know young para you know Ibranga and para Tonda Baboga para Buru one empire or para to sit about the Buru one empire Ibranga will come with Muraga Hoko Bamara gave that one with one para Lanya chọwa ndị mere su ya nga ha lụọ Chineke agbaghị ọkụ bịa nga were ahụ kamba bịa nga bịa ịchọ nwoke na-apeghe bịa hụ lanya bịa nga bịa were asụsụ ọzọ bịa gwa m okwu ya Chineke agbaghị werere nwanna para Bishop nwanne m paga bịara nga kpụrụ m ọ na-akpọga m bishọp ị ga-agbere m kamera gị bịa nga kpụrụ m ọ na-akpọga m bishọp ka m bịa n'ọnụ ka m gbagharị kamera na nkwụlụ down ọbara gị na-adị ọkụ mgbe ọbụla onye ọganik lee n'aha gị werele mmanụ gụgba m onwe gị bịa tikwu ya n'aha gị ọhụrụ na bishọp kwụlụ kele down oge ọbụla ọbara ga na onye ka ewekwa n'onye bịara nga biko nye m di ka m bịa ka inye m enwere iwe onye nọkwa nna DP nga
ya wepire ga wepire ga Bishop nyekene ndi. Oga ọbụna ikpogote ebe. Nye ndi. Ọkwa abịala m mbụ. Abịala m once. Esi m emecha na mgbagote ọzọ na ị ga-enye ndị fụta. Inyesigo m ndị tinyejala. Okay, mem get interview. Ịma m interview. Ngwa listen, Adam egwu ebe ahịa for egwuregwu ga na comment section. I'm not joking here. You want to bring for egwuregwu ga na comment section and I told that thought from you. Okay, na ihe m na-agwa gị na. Anọ m anụ. Onye ngwa dewe kamera na gị n'azụ. Dewe kamera na n'azụ. Ka ndobe kamera na n'azụ. Ka nyirikwa n'ịka. Chalụkwa ka nyiri n'ịka. Elekwana nke otu onye ga-agbara gị tọọchị ka mmadụ na-ahụ gị naanị otu enweghị iyi ga-ebịa nga were kamera ka nyiri n'ịka cool down eyirila m n'ịka na-eme ugbu Tenero sana. Lazo. Tenero sana. Nne tọnụ. Wepụ n'aka n'ukwu. Delilah egbuola Joseph o. Delilah ahụ afọ gbole Samson. Dị atọ nọ Lazụ Chineke akpọrọ ọkụ ịbịa ngabịa Lazụ. Delilah nwa gbole Samson o pigidere aka na akpịrị. Wetu aka n'ala, wetu aka n'ụkwụ gị. Ya na ịkpa ihe nhụ oke a adịghị n'alụ. Bishop. Ke mere gị n'ụkwụ ụkwụ gị ka ịzagakwado ụtọ wele elephantitis. Ọ bụla elephantitis ife a bụ ụkwụ eji ebu ụkwụ. Ise ụkwụ gị ka ewu ụkwụ mmadụ. Ụkwụ eji ebu ụkwụ bụ ife a na-anwụ. Nga enwezi ọkpa dị gịlịgịlị o wee dị mma. Ịma nwa akpa dị gịlịgịlị onye nke leg. Na-eweli iwe ma ajụọ gị. Ọ nweta foonu m. Lekwere m ga-ara gị ọgwụ nọ. Na-ara ebe a, ọ na-efuru ala eyi m bra na-ara. Ihe a ụkwụ mmadụ. Ụkwụ gị asọwa ụkwụ mmadụ. Ara m pere mpe maka na enwe m ụkwụ ara pere mpe. Gaa na-ara ekwu okwu ara. Ụkwụ ara gị ka eyi ụkwụ gị asọwa ụkwụ mmadụ ga-ese ihe a. Ụkwụ mmadụ nọ Bishop na ụkwụ mmadụ ụkwụ eji ebu ụkwụ na Agị nwe otela. Tazi nwụọ na-akpara ihe dega n'ala dega n'ili. Mma anwụ ugbu a ọnwụ m eteka. Ahụhụ ntụgha gị dabesi ego ịnwụ na-aba evuru ma otele ga anọ. So ya ihe ọbụla ịnwụrụ na ya dọba na akpati. Onye ka anyị ji ekpe ekpere ka anyị ghara ịnwụ ugbu a. Mgbe ọbụla m ji nwụzi mgbe a ọ mebega expire. Ya were fon. Gịnị mere gị n'ụlọ ọwụ Goita? Goita mba ịma eju m eju na nwaanyị. Eju m eju ọ bụrụ Goita. Aha m bụ Queen Darlene. Eji akpa ahụ Igbo gị Chineke akpọ ọgọ ọkụ shovel. Gba mkpụrụkpụ n'ala gị bịa nga bịa akpọ agwa m sị aha gị okwe. Ekwe otu ihu ya dị nnọọ ka Ya bụ aha ndị mebe aha Igbo m bụ Ifeyinwa. Ifeyinwa onye? Ifeyinwa Chude. Ifeyinwa Chude. Nne gị na nna gị ha dị ndụ?
Bishop. Mmaga na mpa gị ha dị ndụ. Ha nwụọla. Donna, do, child, orphanage daughter. Mpa gị na mma gị ha nwụrụ the same time. Na Ha nwụkọtara ọnụ ka ha nwụrụ iche. ha nwụrụ iche iche. Mpa gị akụgburu ya akụgbu. Na mpa ma akụgbuli akụgbu. Akụ apịgburu mpa gị apịgbu ka ọ nkụgbu ka akụgburu gị na-atụ ma nwa azụrụ m kwesịrị ma ihe Mgbe ọ nwụrụ ahụ adịghị ya Bishop butuo onu. Ahụ adịghị ya ọ yagide nwụrụ. Mara ma ọnwụ anwụ ma ọnwụ mpigbu ga-ebịa ga-atụ m ihe nwoke ọzọ bata na famili ụlọ ahụ akụgbuo ya ka ọkụ were 2x2 kụgbuo ya ya nwụọ aga Bishop butuo nụnụ ọkwa iche inye m di n'anyasị a nye m di. Gịnị gburu nna gị? Ahụ adịghị ya emeli akwụkwọ abashu ọcha ihe eji akwa m jụrụ ga-ajụ si ke nna ga-akụgburu ya akụgbu si yes ọwụwa nkụgbu ka o nwee ya ule ụkwụ abashu dịka emeghe gị na labs na m chesa ọwa okwu mmadụ omerom ihe ya emeghe gị na labs na ọwa eyi ule ọ ya azaghị agha ụkwụ mba ma nke anọghị na azụ adị oyi ule ọwụ otele gị azara aza ọwa eyi ule mba ofolokom ihe a bụ anata mba echi ọnwa eyi ule na famili pagoji ada ụda ala mba mma gị kwa mama anwụọla. Gịnị gburu mma gị? Ahụ adịghị ya akpọghị ya n'ọgwụ 2 days ọ nwụọ. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 5. N'ime ụmụnne gị nwe onye kewa onye oshi? Mpa gị ọmụrụ onye ohi n'ụlọ unu? Ịtọ ụmụ nwoke ịtọ. Mpa gị ọmụrụ onye ohi dis girl ara ọgbagadịghị ivuru n'ike omegige gị na bren ịnụga ihe mkpue ike ivu anọghị n'ike nọghị na ala omege gị na bren Chineke agba gị ọkụ. Mpa gị ọ nwere nwa onye ohi ọ mụtara n'ụlọ unu? Mba. Enwere ụmụnne gị ji aṅụ guf? Mba hei Chukwu ajụ. Ị dị eme nwaanyị na nwaanyị? Hei Chukwu ajụ. Mmadụ ole tarala gị? Mmadụ one? Sọ mmadụ na-abụ. Tarala gị? Sọ mmadụ na-abụ. Aha ndị tarala gị ogere? Christopher. Chere ka m nwere baịrị ọzọ. Na Olisa. Christopher na Olisa. Olisa. Ị ga-aṅụ amụ? Mba. Ana m alaike ya. Agịta ga-agata n'ihu ka ọ na-azụ ebe n'aka na-adị mfe ịgafe? N'azụ. Ị ga-eri oke nri? Mba. Iwe onye ebe? Awụ m onye Ọnịcha. Ebe na Ọnịcha? Ọ vileji m na Ọnịcha. Ebe onye Ogboli Ọlọsị. Ọ bifo n'okporo ụzọ ka ị ga-esi apụta azụrụ gị azụ abịara na mọdụ ihe ezigbo iso m kwuru gị Chineke agba gị ọkụ ejiga mmụọ vileji. Ebe na Ọnịcha? N'Ogboli Ọlọsị side St. Mary's.
nwa na mbute Bishop anomini nwa na mbute diza akakpo a nwa Mba. nwa na mbute mba gịnị ka ị na-arụ Anmele skincare. ị nwere mmatụ ọdọ Hey, mba kwa. Ama Okenye ka. na-esi isi. Hey, mba. ihe ọdịdọ ji adọ gị Hey, chukwu ajụ. kere gịnị ka imege datị ọma ka imego taa Mba o, asị m na chukwu ajụ na mada ihe ọdụdọ adọgakwa m. Elekwana ihe m na-emeri gị ụta. akwịmasị iri ntị iyi akwịmasị iri ntị iyi irege skincare ihu na afọ na labs afachama gị chineke agbaghị ọkụ ọma ka imego taa irege skincare ihu na anya na afọ afachama gị ya ihe ngwongworo na labs ihe ngwongworo na afọ Bishop ọmụ ka ịkọga ọnụ ọ dịkwa mma o. Nye m di, kọdebe m ọnụ. ịchọ dịka ịbịara nga bịa ewu m ọnụ Abịa m ebe a ịchọ di, nye m di ka nwelu di na-aba. Nye m di, ya na ịdị m di. Mmanụ didi sie o n'aka gị. onye shisha Ịkọcha m ọnụ gị nye m. ekwe nga ba ha ebere abịa na-eyi ya n'isi nwaanyị ọ ji enwe ebe ahịa gaa kwaburu lekwe arụ ala emeghị ntụtụ anụ ọkwaghị nga jee kwaburu kwara isi nga nye onye eliri eli n'ala Eyi m mpa nnukwu anyị. ọwa onye ị Eyi m ga-eyi mpa. ọwa onye ị ga-eyi ya were faju mata gị ma n'afọ chekwa ebe ahịa bịa gatọta nnọọ bịa rie gị ọkpụ isi ere ụgwọ Bishop ịkọgakwa m ọnụ, ịkọcha m ọnụ gị nye m di o. Nye m di, nyekwa m di ji ego ka o dozie m. ego enyela odi mkpu ileti Ah? ego enyela odi mkpu ileti Chineke agbaghị ọba ahịa Okay. Bishop Leia. Bishop ọnkwue ka m si anyụ. enyi ya nyụọ wọns ejebe ịjọba ọwikwu oke isi lele otu Chaka ego nkwanye ka enyela m si odi anyụ. ileti ntụtụ agwụchala ya n'isi nna eji chọ na ahụ dị gị Yeah. Oh. Oh. Baby, I'm coming. Otu a. nwoke ọbụla lụrụ gị kwesịrị ịzụ ọnwa ịmụrụ ya 1 2 3 4 5 ya zụ ọgwụ oke nyegbuo gị gaa nwụ ntụtụ agwụ gị n'isi Bishop Leia. Chineke agbaghị ọkụ okodo ebu HIV ntụtụ ọdachịala ya n'isi otuke nke ga-agwụ gwọ overnight bịara nga adịkwe Bishop ọ maka na amụ adịghị m n'ike o. Ọkwa maka na amụ adịghị m n'ike kịta. Amụ ba m n'ike ịfụ ka ọ ga-adị. Bishop isi gịnị? Na ndị afọ ole? This girl iwe egwu kpọọ nọmba ya iwe egwu kpọọ nọmba. Okay, nọmba m 080